Igbo Igbo ekene m unu. Tata bụ Monday, ụbọchị 23 nke ọnwa August 2021, 23rd August 2021 ka anyị nọ ya tata. Ebe anyị nọ bụ na Artisan Market dị na Enugu State. Gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo. Unu ahụgo ka anya bụ ahịa si wee tọgbọrọ chakoo. Ị na-anya n'azụ m pụta ihe na ahịa akpọchiri akpọchi kpamkpam. O wee bụrụ ya na ndị Enugu rubere isi na ya bụ sit at home. Ndị otu na-azọ nnwere onwe nke akpọrọ Indigenous People of Biafra IPOB kpọrọ tata. Ihe emeela ya Monde atọ kịta. A na-ekwu ndị mmadụ nọrọgodo n'ụlọ nke akpọrọ sit at home. Ị na-anya kịta efu na ọ dị ka a ga-asị na Enugu na-erube isi na ya bụ ihe kpamkpam. Anyị gosiri unu ahịa, gosikwa unu ụfọdụ ebe dịgasị n'ime Obi Road. Anyị ga-agakwa na ihu gosi unu ka main road okporo ụzọ si wee dị tata. Ịhụ na ọ bụ nwantịntị ka a na-afụka ụgbọala na-agba. Ka m gwakene unu ihe a na-eregasị ebe a kịta bụ ebe a na-akpọ salad line. Ọ bụ na ịbịa mbọsị nkịtị, ndị niile n'ebe a na-eresi salad, afịa na-azụ ihe niile a na-eme, ma ndị na-ere akpa nri ma ndị na-ere ihe dị iche iche. Ọnya bụ ihe a na-azụ ebe a. Ahịa buru ibu. Icheta na last Monday gara aga na anyị gosiri unu ahịa, gosi unu n'uju. Ọ dị mma ka anyị na-agakwa n'ihu gosi unu ka ebe niile si wee tọgbọchakọ. Anyị ga-apụzi na nke bekee na-akpọ main road ka anyị fụkwa ka ya bụ ebe si ga. Aha m bụ Ebere Ekeọpara. Sonyesi anyị ike n'ụtụtụ a na BBC News Igbo. Ebe a bụ ebe a na-eregasị ma ji ma ihe dị iche iche. Mbọsị nkịtị ebe a na-abụ ebe na-ekwo ekwo, ndị mmadụ a na-azụ na-ego na-eshi. Ada afọ ụzọ ebe a. Ebe a kịta bụ ebe a na-ere fruit. Ọ bụ na ị na-abata ebe nke edobere ọkọlọtọ na-egosi Old Artisan Market Enugu. Ịbata ha na ozugbo n'anya n'aka nne gị, ifu ebe ndị fruit na-anọ, ma banana ma ihe niile, ma pineapple ma ndugogwotigo. Ebe a ka ha na-anọ. Mana ị na-anya kịta efu na ha ncha kpọchikọrọ akpọchi. Ọ dị mma n'aka nke a bụ nke ejikwe wee mara Artisan. Ịmagonu na Artisan bụ ihe eji frozen food wee malụ. Nri ndị a tinyere na igwe ntụ oyi eji ya wee mara Artisan. Ebe a bụ ebe ha na-anọgasị. Ha ncha niile kpọchikọrọ akpọchi. Onwe onye pụtaranụ. O nwere ụfọdụ ndị na-asị si ekwukwene na ọ bụ egwu, na ọ bụ ndị mmadụ ji obi ha wee kpọchi. Ọ dị mmụọ ndị mmadụ ga-ekwu ma ha eji obi ha kpọchi ma ọkwa na egwu bụ ihe mere na ha achọghị ịpụta tata. Ị na-anya kịta ebe anyị pụtara ugbu a bụ ebe a na-akpọ Obi Road, bụkwanụ n'iru ya bụ Old Artisan Market. N'aka n'ime ebe a kịta ga-agabazi ebe a na-akpọ Otu Igba Junction. Ị na-anya kịta efu na ebe a tọgbọcha ka ọ bụrụ mbọsị nkịtị. A na-enwe ihe a na-akpọ hold up ebe a kwa mgbe mana ha ncha tọgbọrọ kịta. Onwe onye pụtara iro. Ọ dị mma ị na-anya na aka ekpe m ebe a kịta anụnwa, ị nweta ebe na-abata ya bụ Artisan Market. Ịgbagokwazi akịta anụnwa, ịgbagobezie na Obi Road ọfụma. Ị na-anya kịta efu na ụgbọala ma ihe niile. Onye keke a jụrụ anyị ebe kịta. Ị na-anya efu na onye ọkara obibi ihe ga-apụta. Nwaba Friday. Okwu gị bụ eziokwu. O gosiri na ụfọdụ ndị rubere isi maka na ha amaghị ihe na-eme, nke na mmadụ nwere ike pụta ofu ihe eme ya. Patrick Chukwudebelu. Ha ncha niile gogotigo ihe ahụ niile bụ ihe a na-abụ asụọ ka o wee doo onye na-ege gị ntị anya. Ị na-anya kịta efu ndị na-elegasị mmanụ ụgbọala ma nke eji esi nri ma nke ndị ọzọ. Nke a bụ nke a na-akpọ filling station.
ọ gbachiri agbachi. Filling station a nọ na Artisan dị na Enugu. Ebe a kịta bụ ụzọ na-aga ebe a nọ. Ị na-anya kịta ifu na ebe a ụzọ aka nri m a ka esi aga ebe a nọ tunnel. Ọ bụrụ ụbọchị nkịta ebe a niile ga-eju eju na-ekwo ekwo, mana ihugonu ka anya bụ ihe si wee dị nwayọọ nwayọọ na-aga. Ụzọ a ka ọ ga-abụ itinyezi isi kịta ịgafezie tunnel iwee banyezie Ọkpara Avenue gabazie Shoprite na ndị otie ha ncha tọgbọchakwa n'eke na ebe a nụnwa kịta bụ traffic light nke ahụ ama ama na Artisan. Mgbe ọbụla ị bịara ebe a ụgbọala karịrị narị ga-akwụ ebe a na-eche tọn, mana onwe onye nọ ebe a chacha. Chetanụ na Enugu ọtụtụ ihe na-eme n'Enugu ugbu a. O wee bụrụ na ya bụ site atọ nwere ka o si wee na-emegasị ihe ndị dị iche iche. Ndị bishọp ndị Katọlik karịrị mmadụ 80 si ebe dị iche iche na Naịjirịa wee nọrọ n'Enugu steeti ugbu a na-eme nzukọ ha na Holy Ghost Cathedral dị n'Enugu. Ya bụ site atọ nke na ndị mmadụ apụtaghị iro nwekwara ike imetụtakwa ya bụ nzukọ ha na-eme, nzukọ ụbọchị 10 ha nọ n'Enugu. Ya bụ ihe na-eme kịta nwere ike na-emetụta ha nke ukwuu. Ị na-anya kịta anụnwa ebe a na-ere mmanụ ụgbọala a kịta na Artisan Junction anụnwa bụ nke na-ekwo ekwo nnukwu, nke na ụbọchị ọbụla ị pụtara ebe a ndị mmadụ ga-eju na ya na-ego mmanụ ụgbọala, mana ha agbachiela ụzọ ha maka na onwe onye chọrọ ịtụfu ndụ ya. Ọ dị mma. Otu ihe anyị na-enene ugbu a bụ na ọ dị ka a ga-asị na ndị mmadụ na-abụ onye na-anya fụ na o nwere ike ịpụta ọ pụta. Ọ dị mma. Anyị ga-egosikwa unu ụfọdụ ebe ọzọ tupu anyị akwụsị ya bụ ihe ngosi n'ụbọchị taata. Igbo bụ Igbo.
unu ahụgonu ka anya bụ ihe si wee na-aga tata na Enugu steeti. Ọ n'Ogbi road a ka anyị nọ ihe a kịta. Anyị egosigo unu fụ na ebe niile adịghị ka o kwesịrị ịdị. Ọ dị ka gasị na ụfọdụ ụgbọala na-apụtasị nwantịntị mana ihe dị ka otu awa gara aga ebe a niile tọrọ chakoo, onwebe onye egwukwere ka ọ pụta. Ọ dị mma, anyị ka na-ewetakwara unu ka esi eme ya bụ sit at home nke ụbọchị tata bụ Monday 23 nke Ọgọst n'afọ 2021. Ọ na Enugu steeti ka anyị nọ. Ihe anyị hụrụ tata bụ na Enugu tọgbọrọ chakoo. Ọ dị ka ndị mmadụ rubere isi na ya bụ sit at home nke ndị na-azọ nwere onwe akpọrọ IPOB guzobere tata. Ihe ejikwana guzobe ya bụ ihe bụ na ha na-asị na a ga na-eme ya bụ nọdụ n'ụlọ kwa Mọnde ganye na-atọhapụ onye isi ha bụ Maazị Nnamdi Kanu. Gọọmenti na-atinyekwa ọnụ n'okwu, ndị ọnụ na-eru okwu na-atinyekwa ọnụ n'okwu. Ọ na Enugu ka anyị nọ tata. Aha m bụ Ebere Ekeọbara. Ndewo. Ebe a kịta unu na-ahụ bụ ebe a na-akpọ Njenje. Ebe a bụ ebe a na-akpọ Njenje. Ụzọ a kịta bụ ụzọ na-aba Njenje. Ma ọtụtụ n'ime unu na-ekwu ka obi dị unu kamgbe anyị bidoro ihe onyonyo anụnwa. Njọkụ eze Romi isi na anyị ga-ame maketi. Ọ dị mma, anyị ka ga-agakwanụ ya bụ main market wee gosi gị. Anyị egosigonu gị Artisan market ugbu a ka ọ dịghị gị mma ka anyị si gosi gị Artisan. E nwere ahịa atọ kacha bụ ibu n'Enugu. Nke mbụ bụ ya bụ main market Enugu, nke abụọ bụ Area market, ebe nke atọ bụ Old Artisan market. Ọnya bụ nke ahụ anyị gosiri unu. Anoski Bama King. Nke anyị na-ekwu bụ obi gị. Ndị mmadụ na-ekwukwa obi ha. Jared Victor. Ọ bụ na ị na-esonye anyị kamgbe ịfụ na anyị banyere ebe ahụ ị na-asị anyị banye. Ọ dị mma, anyị ga-ewetakwara unu main market ugbu a ka anyị kwụsịgodu ya bụ ihe mmemme maka na ọ na Artisan ka anyị nọ ugbu a. Anyị rụzie main market anyị amalitekwa ọzọ. Anyị ga-egosikwa unu stadium na ebe ndị ọzọ eji wee mara Enugu steeti. Ndewo.